Ndewono, aha m bụ Ngozi Chukwuka ihe niile. Abụ m onye nkụzi asụsụ Igbo. Taa ihe anyị ga-amụ bụ otu esi agụ mkpụrụedemede Igbo. Mkpụrụedemede Igbo dị 36. Ka anyị gụpụta ha n'otu n'otu. Hello everyone, my name is Ngozi Chukwuka ihe niile. I am an Igbo language teacher. Today, what we will learn is how to pronounce the Igbo alphabet. The Igbo alphabet has 36 letters. Let's pronounce them one by one. Let's begin. Ka anyị bido. A, B, C, D, E, F, G, B, R, G, I, E, J, K, B, Q, L, M, N, Ng, Nw, Ny, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ka anyị kpọpụta na ya ọzọ. A, B, C, D, E, F, G, B, G, R, I, J, K, B, Q, L, M, N, Ng, Nw, Ny, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ọ bụrụ na ị chọrọ ịmụtakwu asụsụ Igbo, soro anyị maọbụ kpọtụrụ anyị. Daalụnụ, ka emesịa. If you want to learn more of the Igbo language, follow us or contact us. Thank you. Bye.